Igbo anyị ka nọ na okwu ndị Igbo anyị kpụ n'ọnụ. Ọgbọgbọ na ka m mechara ihe onyonyo nke m mere na-ekwu maka na ọ bụrụ na emeghe ego nwaanyị na-enwebekwa alụmdi na nwunye na alụmdi na nwunye ego nwoke ga-eme n'isi nwaanyị nọ ebe a ka di na nwunye bidoro. Ihe ndị ọzọzọ bụ jara ofu onye born again ka ndị akpọ ntinye etu a ndị pentikọ o wee sị m ọ bụkwa nna na nwoke chọrọ ịlụ nwaanyị na n'ezinụlọ nke nwaanyị jụ na ha ma anabata nwoke nwoke adịgoro ibia ka o mee ego ha jụ ya ọ na ọ ma mkpọbụ nwaanyị ahụ jee na nke pastọ gọzie ha siri okike akwụkwọ nsọ o wee gọzie ya eje n'ụbara onwe ha di na nwunye. Wee sị ya wee ka m tinyere ya ọnụ ọ kwa ka o ji adị mma alụmdi na nwunye kwesịrị ịbụ n'etiti mmadụ na-abụ togolu otomini mmadụ na-abụ bụ adọlt ya ha adịgo ma chọọ ha amaghị ihe ezucheghị ikwuru ọnụ ha ka hapụ ịbụ na-achọghị obere nwa 16 17 otu ụfọdụ si eme ha kpọrọ ya akpọnye nwoke ma ọsọ dị na ọ bụ na nwaanyị adịgo of age na ọgwali orugo ihe eji nwaanyị eme ọfụma ọ bụ na nwoke na onwe ezuru ka ihe eji nwoke eme ha wee jee ịnụ nwoke were n'ebe ọ ya anụ nwaanyị ndị ya ekebe ya nwaanyị jụ na ha mee ekebe ya. E nwere omilikiti ọtụtụ ihe nwere ike ịkpata ezinụlọ eji nabata onye bịara ịga ọgọ na daa mana mụnwa agbaghị abụghị ezinụlọ ahụ na-ama mana mụnwa na-achọ ịgwa gị onye nke si ya bụ na ọ mee gị kpọrọ pastọ jee ka unu n'anya ngọzi nne na nna iji kwuo na agbamakwụkwọ ahụ ama gwu na emejikarị ụka anyị were ya atụ ya Katọlik chọọchị onye na-ka nna nke nwaanyị ya akpọrọ nwaanyị kpọnye n'ihu ọlta kpọpụta n'ihu ụkọchukwu si ya na-akpọpụta nwa ka onye a nọbịa n'ezinụlọ ha nabatara ya. Ọ bụzie na nwa onye ya bịa kpọrọ nwaanyị onye gị ha jụrụ ya ajụ imekwuodo ego nwaanyị esi na ijere nke pastọ ka ọ gọzie unu na anụbadị na nwunye hapụ nne na nna. Kedu ihe na-ekotere ihe n'ọrụ onwe ya? Ọ bụ na ịbata n'ezinụlọ ịgba mbọ ka ị kwesịrị isi gba tikwe na ekpere maka mgbe ụfọdụ nwere ike ọ bụ na di na nwunye ahụ ya ga-aga mana ifu ihe mụ ihe na-abụ abụ ya na-eme ndị ụmụ ezinụlọ ya masị etu a ịbụ onye akụkụ ebe dị etu a ebe nwere igwe mba na ha na ndị akụkụ ndị dị etu a ngwa na nwa ha mejiri ije dị ebe ahụ tụ akọrọ ha nwesị nwa nwoke kedu isi chọrọ chebe ebe akụkụ dị etu a ije lụta aha nwaanyị mba nwaanyị ọ bụrụ na okirikiri ya ụdị ihe ndị ahụ nwere ike ịdị ọ bụrụ na ọgbụghọ nọ maka na nwoke bụ onye oshi ma onye ama ma ọ bụ ihe gbasatara ọbara nkọwara maka ya nọ n'ụdị ihe ndị oyibo na-akpọ sentiment bias and prejudice ihe na ogologo oyibo ogologo aka onye na-akọ na ndị agha enwegogo ihe ha si na-ewe ndị dị etu na ha na ha ama ngụkọ ọgụ ọ bụrụ na iwere ekpere iso ha makwa ọkụ nwere ndị makwa ha ọfụma ị akpọta nwere ike inye aka so jee ka ọ bụ na ọ gaghị ịkọwacha ka ihe esi wee mee nwanne baa ụnọ chọba onye ọzọ n'ọgbọ ọsọ onye ahụ ka a na-anụ ahụ. Ndị na nna nwụrụ nwa ezinụlọ nwa ga-anabatakwa gị nwee ike gọzie alụmdi na nwunye unu njebego na nke pastọ na nwoke nọka nna nke nwaanyị ya akpọrọ ya akpọnye gị ya bụ ọtọriti si nwa na ya akpọpụtaghị ya ajọ ya mekwara gosi onye unu ngozi ifu na ejebere apụba na nke ụkọchukwu a na ọ bụ na ngozi nne na nna nwụrụ nwaanyị eso unu je na anya eme n'ike aka nke unu ebere gị na-emekwa m maka ịma ihe ịbanye ya ya gwa ahịa ịka ga-ama ha ebe oyi ebi m ebe oyi ebido jee nwayọọ jee chọọ onye ọzọ n'ọgbọ nsọ nwaanyị ahụ iwerukwa ekpere na-esi kenekwa m